ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ nza ya sị m na m ga-edele ihe ugbu a na ya na-aga ikoro m ma gwadele ya okwu ka ya nwanne m si ya nwanne m nwoke ewu nwanne m ọwa otu olu ka anyị na-asị nwanne m gaa n'ihu gwa m ihe ọwụ ya sị m na ya gachara skuul ọra ha ya enwetakwa n'ọrụ Chukwu nna aza ya ekpere enweta ezigbo ọrụ ebe akwụghị ezigbo salary 5 good years save enough money shikwe n'ime zụọ 2 plots of land one plot nọ on different locations ya zụọ 2 plots of land na good site na-akwado idevelop one ya eluzu ọrụ ọnụnta nwanyị mba nọ nza ọsọ dịra izi mgbe eluzu ọrụ ọnụnta obere ego ka ya nwere na bank ka e nwere na service ka eji na-ata ya kpọrọkpọrọ na-achọkwa n'ọrụ dakaizie n'aka a very pretty lady dị okay ya likere ya nwa agbọghọbịa and o mega ọfụma always successful business lady na ọ na-agba mbọ dị industrious ka ya matara this girl ya na ya bụ ebido the girl abịarute ya ụlọ hụta that truly na ya just lose ọrụ ya na-erubeghị 2 months before ya mata ya the girl asị ya don't worry by God's grace na ya ga-enweta ọrụ ọzọ ya na nwa anọtara biga na relationship every morning ya eburu file pọ every morning ya eburu file pọ na-achọkwa n'ọrụ mbịaka na-enwetakwa enwe ndị ka ya ga-enweta mana ha anaghị keep to agreement ha na-keep to rules ya pụtakwa sị ya achọghị iweswa time ya otu aka ya na-awari this girl ebidozie willingly bido support wee otu anụ ka ọ na-eme the girl ajụ esi n'ọwụ elekwere ihe ọ nwetara from ọrụ ya rụrụ o kwuru na ọrụ ahụ lasted for some time and ha kwụrụ ya ọfụma ya gwa esi ya zụrụ 2 plots of land the girl si yes na ihe ya chọrọ ịnọ na ya bịa eji ya dị ala ya chịwa kpọrọ ya ga-egosi ya dị ala the girl asị ya that na ka nọ na site na ya chọrọ itiwe block develop way ya si ya no no ihe dere no his responsibility to do that na ya don't worry na besides na ha alụbe na ya na-eme ka ya gbaa nweme ya ma ga-enweta ego bịa kwụ ụgwọ isi ya na ya ga-alụ ya with his own hard earned money na ya kwụ ụgwọ isi ya emecha ihe n'isi ya na ya bụ birizie dịka nwunye na atọkọtazi aka ọnụ enwe ebe a chọrọ idevelop gbe the girl asị ya na ya mahụ na ya like ya too much na ya don't worry ka ebido ya na-ele ya this girl ebupụta ego aga kpọọ survey echeke ya mara the type of structure ga-aba ebe ahụ ewecheta geoplans kpọọ injinia mana o nwere ofu ihe ọ na-eme mgbe esere plan every damn thing o tijiri n'ụlọ ahụ ọ na-eji the receipt mgbe e butere cement how many bags of cement e butere enyere ya receipt ya na file ya and ya dị very very happy ya na ya abụọ cost ga everything na-edetu ya ozugbo e welitere block no e welitere ụlọ ahụ welite ya to dwarf level this lady change automatically na ya ṅụọ mmiri ọ jụọ esele ihe eji aṅụ mmiri ahụ without agwa ya agwa na ya pụọ na lọta like 20 minutes late ihe ọzọ ga-agwa ya na ya galaga buru nwa agbọghọbịa gaa na nke ndị enyi ya ndị enyi ya nwoke ahụ ga ebe agaga taa the girl na ya soro aga n'uzugbo enyi gị elikelere good morning ihe ọzọ ga-asị na ọkwa naanị ekele ka ekelere ya ọtọ na ọsị ya good morning how are you fọrọ ka ya na ya bụ ọpụwa o were ekpo ma ị ga n'ihu o bido feel iwe so insecure ya sit ya down one early morning kọwara ya si ya na ọwụghị otu ahụ na ya hụrụ ya n'anya ọ na ya hụ ya n'anya na enweghị ya na ya abụọ n'aka na ya awụghị onye na-amarị mmarị nwaanyị na ya wee principal person ya naghị like insult ya na-like kwanụ ihe memere emema na ọta ya chuzere na ọ ya ka ya ga-alụ na nna ihe ya n'obi na ka enweta ego and ọwụghị ya nwa ga-enye ego ya ga-eji alụ ya no matter how rich ọ dị na ọwa ego ya ga-akpata n'aka onwe ya ekwucha filie na ọnụ na ọrịa ọkwa ya si ya biko ya gbaghara keshi ahụ aga ruo another day mmanya ji ahụ ya gwa ya si ya ga-aga ileta mmanya ọgwa ya na ọ na-aga ileta mmanya na ọ dị necessary na ese ndị ara ego ya si ya no mmanya na mmanya hụrụ ya n'anya na ya hụ mmanya ugbu a na ahụ ahụ ga-adị ya oke na ụtọ anụ ntara ka ya shiri jikere mmanya na moto gawa ịhụ mmanya ihe ọzọ this girl kpọrọ ya wụ na any day ije na ya na-aga na ya marakwa mee the right thing na ọ mekwala ihe na ya nụghị ebe ahụ ya elekiri ya si ya na ọ na-adịkarị insecure at everything ya gawa ebe ya na-aga so ha rutere ụlọ mmanya ahụ ya gụrụ ya na mmanya na mhụnanụ village
ya kwịga phone ya na room ya n'ihi na senior brother ya gbanyere jail. Ya kwịga phone ya na room ya ya na men na-akparị men na-akụrụ ya ihe mege n'otu ochie mege ya maa na this lady kpọga ya ka ọ mara ma ya laruole. Mgbe e mechara hụ 5 missed calls ya kpaghachiwa back ọ gwawa ya datin ya nọ na hotel si ya lawara village na ọ bụrụ na truly na ọ na village ka ọ lawara na ọ ga-ahụ phone ya ka ọ na-ering ya gwa ya na ọ chefuru na ọ mmanya ya na-ahụ banye kemgbe 1 year ka ya gara ga ịhụ and ya kwụnyere phone ya ka ọ chaji tata ya na mmanya nọ na sitting room na-akpa nkata obido gwawa ya na thunder ga-agbagbu ya na ọ bụrụ na ya nọ na village ahụ true phone ya ring ya zahụ that means na ya gara ga ile nwa chọtagara na village na ọwụ ya nwa nke arụrụ ya ụlọ rụchara ya ụlọ ọ bịa kwapụga ya na onye ọzọ bịa ebiri ya nọ 3 days throughout that whole time ya nọ na-akpa ọ naghị epik ọ ya ka ya lọtara ya move okpe enyi ya nwoke na phone si biko na ya nyeta ya lawyer ya ya nyeta ya lawyer ya that lawyer ya ahụ na ya enweghị lawyer na ahụ ya chọrọ use lawyer for something enyi ya nwoke connect ya na lawyer ga meet the man na office ya ya ga tụwa ala anụ ntara the other one nọ na site ya ga erezie that ala ya ere ala anụ ntara kpọzie the girl aga na file ebe ha na-edewe ma receipt ma note buru the file si ya bịa na enwe ebe ọ chọrọ ka eduge ọ makwana na ihe ya ebu na waterproof dị ya na ọ dị file na enwe ebe ya chọrọ ka eduge na enwe ebe ọzọ ya nwere something ya chọrọ ka ọ hụ the girl as read ya na ya bụ enweta onwe ha n'ọfịs na chamber this lawyer ya gwa the man si ya na elekwe this lady ya hụrụ ya chọọ ịlụ ya because ya luzuru ọrụ ya and ego ya n'aka and ya nwere empty plot of land ya zụrụ register ya na gọọmenti ọ sị ya ka e develop ya so o develop wakwala ya rute na dwarf level mana otu oshi na-etreat gị na ya sure na ya ga-last na that house ma ọ na-ọrụcha ya na ya chọrọ irefund ya ego niile o tiri na that land na ya galaga ere ala ya ka ọzọ na ọ bụghị nzube ire ala ahụ mana ya erele na ya chọrọ irefund ya the lawyer jụọ ese ọnụrụ ihe kwuru ya ebilite si waya gwaghị ya na waya gwaghị ya na waya kwa ya ya arịọla na ya na ya adịla good na ele ihe ọ bịara bịa balance ya the man the lawyer says sit down ya nọrọ ọdụ ya si nne ya sị na-enweghị ị ga-enye mmadụ ya wụ ọkpụkpụ gbadere n'olu before ya bịawa ebe a o chere ya taa ya eze this your man si ya chọrọ balance na up ihe ndị a na-ebe ọwụ total money itiri na dị ala ya si yes ewepụta calculator bido calculate ego niile calculate everything kwuo ego ụlọ ọgwụ ya nọrọ nga si ya ọ ya etige na akaụntụ nke ya gba akaụntụ ya ma ka ọ nwere akaụntụ ọ ga-enye ya nọrọ nga nụrụ bewe the lawyer na-elekwenụ ha obegide akwa ahụ nụrụ ya tụpụrụ ya ọnụ ya gwa sị onye nye ya akaụntụ ka eme ihe a ka esi ebe a pụọ obegide ya nọrọ nga wepụta akaụntụ ya ma lawyer joyce akaụntụ ọ dị active yes na akaụntụ ya ma ọ na-eyuzu ya nọrọ nga were phone ya transfer ya that money na ọ nọ phone ya nọ nga ahụ bekwe nweta alert nweta notification sound na o nwetala the alert ya ebilie hapụga n'ọfịs the man wes na ọlọta ka ha conclude oke fọrọ afọ the lady abịawazie kama ọ ga-elowezi naanị ya bịazie kpọrọzie somebody kpọrọzie pastor bịawa pastor ekwue ya gwa the pastor si ya na ọgwụdụ na-enwe ihe ga-ejikwa ya na this girl again na ọ ga-eshift to pụọrọ ya n'ụlọ ya ka ya ekuteta ume na ya erele ihe ya na-achọghị ire na o mee na ya ere ihe ya na-achọghị ire na nga ya nọkwara na-ama na-eji onwe na-achọrọwa ọrụ na ụdịka headache ya enweghị na ya ga-enwe na ala na ya erere ugbo ya chọghị ire ya mana o mee na ya ere ya mekwuo ya plan obido enu n'ụlọ na ọwụhụ plan ụlọ ya bụbu n'obi mana ka e were ya na one of those things na ya setụlụla ya na o shift godo na ọwụ nwunye ya for now na ya alụghị alụ na ihe just small thing o mere ya chọrọ iri isi ya na ya refund ole na ya pụgodo for now ka ya godo ma enwe ihe ya ga-ejikọ ya na ya abụọ mgbe ya nwetara ọrụ sụkwara ya bịa lụrụzie ya maazị ese ọ batazie na enwe ihe ya ọ ga-enedi na ọ ya nwa ga na-enye no problem ụmụnne m taa ka pastọ shikwuo ọsọ okwucha na pastọ ekwucha gwa ya kọndishọn ya ọ lawa ihe dị gị enye ọbụla ọhụrụ ya kpọrọ bịa n'ụlọ ya na ọ kpọrọla 4 or 5 different people bịa ya gwakwa ha the same thing ọ baezie n'itretin ya na steji ọ nọzugbo ewu itretin ya na ya agaghị abịa ghụrụ ya mkpụrụ obi na o refund ọla ego what of love ya ọ refund be n'obi ya ka n'ebe ya nọ na nwaanyị mba nnọọ na-ele ihe m hụtara na ihe ugbu a this lady mere m sị ya nwanne m nwoke ya sị anọna m ihe ikwuru ịma ihe nọ n'ụwa n'ụwa this thing a na-akpọ love o miss with insecurity love miss with jealousy ya wụ nwa aga m asị ọhụrụ n'anya ọ dị insecure
mana ịgwa gị eziokwu, action i take we perfect one. I refund ya, because ọ na refund ya ọ ga-enye gị nsogbu. Mana ebe i refund ọla ya ego ya, by God's grace ị ga-balance, ị ga-akwụji gị lee ya. Apart from ihe ndị ahụ ọ na-threaten, enwere other things ị maara yes na this lady not the good this way. Aga m asị ekwuji ọfụma gị nye ya second chance. Ihe na-alụgawo ịhụnanya and all the insecure, and I believe o chekiela age ya mgbe ụfọdụ ọ na-contribute to the reason ha ji behave the way they behave. Aka ọtụchara off kpamkpam. Ọ dịghị izi nwaanyị iwepụta ego ya support nwoke, kama ịma nghọta dị n'iche. Ịlụọ ya ọ support onye, chem na ọ ga nsogbu ga-adị. Ihe ahụ somebody ga-awụ, hapụkwa ihe ahụ ọ na-eme. Ihe ahụ somebody ga-awụ ịnọrọ na ihe mgbu tomorrow. Ọ gaghara ya iwepụta that money. Ụfọdụ ụmụ nwaanyị ga-anọ na billions of naira, ihi 50 naira egbuo ṅụ, ị ga-apụtali. Mana ọ nwere obi onyinye. Ọ bụrụ na ị lụọla ya, ihe omega ọ gaghị eme ya, ọ gaghị adịcha like this. Kama ụjọ na-atụ ya, o ji otu ụkwụ na-eme were ụkwụ ka ọzọ na-asị ọkwa wụhụ ya emecha ihe na nwaanyị ọzọ abata. Chee ya hakwana ya na the other way round. Now inye ashina ya ego ijizi ya ụgwọ. By God's grace, Chukwu ga-eme ebere gị balance ya. Ọkwa business ka ịmụ anya, enwe nke ịmụ anya gị mepe, hapụ ichewecha ọrụ salary. Ute Nigeria shekwuru ugbo, Nigeria arụweghị mma. Chọọ business ị ga-eme, enwe ego ka efuru nke ire ka ịkpọ iji settle for ike furu afọ, gị chọọ wee kpọọ ụmụnne gị enweta ịnụ ga-eshime gị add ya ego, bido your business, bido stand on your own. I believe itichiele ya a lesson. Gị na ya birigodo tomorrow, ihe dị iche ga-adị. Gị mechaa lụọ ya, ihe dị iche ga-adị. Ihe na-alụgawo love. Enwere ndị ọka mma by far. Ndị dị otu ahụ anaghị emecha ihe ha na-ekwu n'ọnụ. Ndị dị otu okoko ṅụ ha nara akwa bere ṅụ, ha ga-achọ ka ị nọrọ na ihe mgbu. O nwere obi onyinye, mana ihe ọnụ ya nwere ote ọrụtacha ha mma. Mana with time, mmụọ mmadụ na abụọ na-aga n'ime marriage, a na-adrọpụ some character, a na-epiki some character, a na-emeja adjust. Ọ ya ka eji ebi n'ụlọ. Enwe onye wụ saint. Ọ hụrụ n'anya, ọ na-ahụ n'anya, ga-ebupụta the money. Enwe onye ị ga-ahụ, ị ga-amadị na o nwere ụdịka ego ahụ, mana ihe na onwe gị ewu, onwe gị mgbudo obi, ụjọ dị ya. Otu ị setụlụọla ya now, ị ga-achị back to her, ọ ga-respect onwe ya. Ihe ndị a niile hụ mege nọ, ọ ga-emezikwa again. All these things hụ mege nọ, ọ ga-emezi. That is n'uche obi nke m, n'ihi na isi hụrụ ya n'anya, ya onwe hụkwara na n'anya, kama ụjọ dị ya na ya ga-eluzu m. Ọkwa nwunye emecha ihe na nwaanyị ọzọ akpụrụ. Mgbe ụfọdụ love na-eme, oke love na-eme. Onye anyị hụrụ n'anya pụọ, ya rụcha ka onye ọzọ chọrọ ikpegharị, and ịlụbịa ọ na-elụọla ihe dị iche ga-adịtụ. Nyetụkwa ya a second chance. Chike ihe kwere ihe ga-awụ difference. It's not industrious. Ọ rụrụ mma, ọ masịrị m. Ọ na-amasị gị ekwu okwu ịlụ ya, and isi na ịhụrụ ya n'anya. Ajụrụ m gị isi ịhụrụ ya n'anya. So nyetụkwa ya a second chance. Ụmụnne m, ọ wee ebe anyị kwudebere ya, ya sị m na truly na ya likere the lady, na ya nọ na ihe m kwuru, na echeghị na ọ ga-work. Nsọ ga-work. Ihe na-elụgawa ụjọ, fear of losing you. So ọ dị mma ka onye ọbụla nwee control over that thing. That thing a na-akpọ fear of losing you. Ọ na-eme mmadụ agbapụ lelen mgbe ụfọdụ. Mana with time, all these things ga-awe ihe akụkọ. Nụkwa ya nwanne m. Anyị kwuekwekwucha ya sị m nna m. Ekwuole m uche obi nke m. Kewo otu m siri hụta ihe m si ya mee. Enwekwa ihe gị onwe gị nwekwara igwe ọgwụkwa agụ kọmentị ọnụ. Onye na-eme ka ọ na-eme, kpachapụ anya. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.